my heart was heavy. And the mmeghe kwuo ihe mbu n'uche m chọrọ ikwu. George ahụ nwere ike tukwuo m nga iwe dị m n'obi. Believe no, a politician, they are given to diplomatic language, diplomatics, and all that. I'm not giving to that. I saw all the problems no na ikpe ahụ ekpe. The ikpe gbakọtara wicked. Ọ bụ na m biri n'ọtọ oge a wee microphone ihe m ga-agwa onye ọka ikpe sie ikpe gị nke a gbakọtara wicked alụ emego. Na nkwuchazie nya o visitzie anga ya iwe ya on Maazị Nnamdi Kanu ka ọ ga-esi wee dị ekwutere m ya nụnụ. So m consider the consequences of ihe m kwesịrị ikwu. So I deadpanned, but inside me I was boiling. Anyị nwa with legal team nwere suspicion. Every legal team na-enwe intelligence based on assessment of the situation. Otu case nwere ike isi wee ga. Enwe otu case ahụ si na-aga. I now prepare our mind for the worst. We were hoping for the best, but preparing for the worst. Oh yeah, ihe mere. So mgbe ahụ worst ahụ bịara ewere onye fenti nọ. Ọ bụ na anyị prepare for the worst. Maybe agara m efent. So obi nwoke ka eji wee kwụrụ gedegba wee die ndidi ahụ disie ya ike. Words na-enwe consequences mana ọ bụrụ otu a before words enwe consequences ọ ga-enwe word and effect. Kedu effect o nwe? Kedu ihe ọ resultụrụ into? Ewere onye si na ihe Maazị Nnamdi Kanu kwuru mere o ji wee tọọ ofu iche ofu okwute. Not to talk of na onye ahụ ji maka ya je gbuo mmadụ or commit ihe a na-akpọ act of terrorism. Mmadụ na mmadụ kwuru okwu na London ma ọ na Kenya. Even agwara anyị ebe ọrụ mee broadcast nwanụ. Anyị amakwanụ ma enwelu ndị nwa na commit terrorism fanụlụ ya. Kere ebe o kwuru ya ọ na BBC or maybe n'internet. Ọ bụ onye ọbụla nwere internet. A na-enwe onye bịa forward sị na ihe a Nnamdi Kanu kwuru mere m ji wee je gbuo mmadụ or m ji wee je commit act of terrorism. So all in that situation ka okwu na-enwe consequences. So evidence anọrọ na before the court. Enwere onye wetere such evidence. Ọ ya mee ihe m ji wee kwuo na mmadụ adịghị eje nga just merely because of ihe o kwuru n'ọnụ. Unless enwere overt act. Ihe lawyers na-akpọ overt act and connection, nexus between the overt act and the spoken word. Ekwesịrị enwe criminal consequences. Well, I enwetego ihe a na-akpọ CTC. Before you may appeal of any judgment, you get to go to certified true copy of the judgment. Okay, I went all the 144 pages, almost like a book. So I get you weekend that study anya. By Monday or Tuesday, I just file a court of appeal, file I had a notice of appeal. Even though I went 90 days, I actually reached 90 days. Obi the Ayoko or the Ayon say so. Kai na the halls of justice. Jemalung Haye Mebawa. And then when I court of appeal, a discharge go Nnamdi Kanu before. So I just court of appeal, how can I wonder? Can we hear a work out here again? Or why a discharge get since 2022? So somebody has to explain that too. I've always believed in this case the more political than legal. We are from middle. Ihe ji wee webata ya na-eme no legal. Maybe because no onye Igbo. Ndị nke ọzọ yitebere kwere ya like chairman ndị mieti ala esetele ya politically. Emesili arrest, emesili federal government say happy because ha believe na enwe political something nọ ya. Nke so ndị Igbo ho the same thing. Buhari chụkatara ya ọsọ chụfe ya Niger, Benin Republic. Emesịa onye abata n'ọchịchị mbụ onye Tinubu akpọghachitie all political settlement bụ ihe a. Nke showerekwa bụkwa the same thing. President of Nigeria onye awa ọga kpatakpata obi n'ihe chisi na okwu a edosigo m ya kpọnụ m Nnamdi Kanu ka anyị kpaa nkata otu Obasanjo shi wee kpọọ asarị akpọ Ụwazirike ọ Jonathan kpọrọ Ụwazirike ụdị ihe a na-eme Tom Polo ha kwana and all that biko no ya na aghọgbu ibie. So ọ na President Tinubu say I put a stop to this, he will stop. Ya bụ anyị nọ n'obodo ọ bụ na enwe iwu ụzọ na-abịa ofu iwu maka ndị Igbo
iwu ndị ofu abụ bụ maka ndị ofu abụ. Bikoni ka anyị were uche taa akara takwudo nnu n'ime, were ile anyị gụọ eze anyị ọnụ. Asụwa na onye bu aka n'isi ọkwamenue, mmadụ adị ebu aka n'isi akwa enu ya ọzọ. Were nwe ogene dịka nwa afọ Igbo donani. Think, may we never ever forget. Daalụnị ụmụnne m ndị Igbo. Biko, ihe m ga-arịọ ọnụ, if you are seeing my video for the first time, please go to my channel and subscribe. In case this is your first time of seeing my video, but if you are already a subscriber, every of our videos that you watch, kindly encourage us by liking the video, commenting on the video, and also sending us super thanks. Thank you for subscribing to Enu and Cultural Forum. See you in our next video. Bye.